Good morning, everybody. Ụtụtụ ọma nụ ndị nke m. Vincent Aloka, Ike Diamond, good morning to you. Greetings to you, my friends, wherever you are. Ụtụtụ dịrị gị mma tata, gị bụ onye gboo Igbo. Tata makalụ gị bụ nwa ọdịnala. Ụtụtụ tata tụtụtalụ gị ifeọma. Ụtụtụ tata tụpụrụ gị ogbochi. Ụtụtụ tata tụpụrụ gị ọnwụ ike. Ụtụtụ tata tụtụtalụ gị ọganiru na mmepe ụzọ. Tata bụ ụbọchị afịa Orie. Ya bịa malụ gị mma tata, gị bụ onye ọma na-ege m ntị. Cheta na onye ka na n'onu ya bụ onye nke gị, eze nwanyị ọma mmiri, Ochendo. Ebe isi anụnụ m bụ na Ọkịja, Ihiala Local Government, ọ dị na Anambra Steeti. Ọ ka bụkwa naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp. Only one WhatsApp number ka m nwere, ọ dịrọ two. Only but one WhatsApp number. 081 861 13606. Nze bụ nze, udo dị, nsogbu adịrọ, ya gazie elu gị. 081 861 13606. Ọ ya bụ akara ekwentị WhatsApp m. Asị m ya bịa gazie elu gị n'ụbọchị tata. Asị m ngị iji eko ya kwanarị na gị. Asị m ọ bịala egbu gị, ya gbuo onwe ya. Osisi fụlụ gị na-atụ nkwe, osisi amajili dapụ. Ọgazi n'iru na azụ n'isi gị. Ifeọma n'iru na azụ n'ebe ị nọ. Asị m ya malụ gị mma n'ụbọchị tata. Asị m ifeọma mebelụ gị. Ise. Eji m ohere a wee na-ekene unu, ndị enyi m, ndị nke m, ndị ihe ọma m dị mma, ndị na-akwado m na peji m a, eze nwanyị ọma mmiri peji. Eji m ohere a wee na-ekene unu, na-ekenesi unu ike. Ndị na-akwado m, ndị na-enyelu m aka, ndị ife m dị mma, ndị na-efolo m, ndị na-eshia my video, ndị na-like, ndị na-comment, ndị na-love ife m na-eme. Asị m ife na-emelu m ife ga-emelu gị ihe. Ana m ekenekwa, o nwere otu enyi m na peji m a merụ m subscription for this live video nke Sunday, nke a m nọ na ya kịta, nke tata bụ Orie m na-eme kịta. O nwere onye merụ m subscription, si m jisi ike n'ife m na-eme, na eziokwu dị n'ihe m na-ekwu okwu ya. Asị m ya gazie elu gị, ifeọma meelụ gị. Ezumezu mmụọ m na-akpọku, na-akwado m n'ọrụ ọdịnala m na-alụ, ya kwadokwa gị, tiwara gị ụzọ, mee ka ọ dịrị gị na mma. Ise. Nnọọ rinne n'ụbọchị tata bụ ụbọchị afịa Orie. Nnọọ n'ihe ngosi onyonyo ma na live video m tata bụ ụbọchị Orie. Isiokwu m jiri wee bịa n'ụbọchị taa, na-atụfughị oge gị ọbụla, bụ ọjị. Kolanut n'onu ndị oyibo. Ọjị. Ana m agwa gị na nkụzi ndị m na-enye gị ebe a, sị gị dịka onye ọdịnala na ọjị ekwesịrị ịkọ gị n'ụlọ be gị. Ihe a na-akpọ ọjị, o pelu mpe mana o milemi rie nne. Ọjị pelu mpe mana ọ dị important na ndụ onye ọdịnala ọbụla. Ọjị pelu mpe mana ọ dị vital na ndụ onye ọbụla bụ onye ọdịnala. Ọjị kolanut, ekwena ka ọjị kọọ gị. Gịnị bụ ọjị? Ọjị bụ mkpụrụ osisi anyị ji agwa mmụọ okwu n'ala Igbo. Ọjị bụ mkpụrụ osisi anyị na mmụọ ji enwe mkparịta ụka. Ọjị bụ mkpụrụ osisi anyị ji akọrọ mmụọ ka obi dị anyị, ife anyị chọ ka mmụọ meela anyị, otu obi dị anyị, gịnị ka anyị na-ayọ n'aka mmụọ, kelee ife anyị na-achọ n'ebe mmụọ nọ,
ihe a na-akpọ ọjị bụ mkpụrụ osisi anyị ji agwa mmụọ okwu, anyị na mmụọ ji anọ na izu. Ọ bụ omenala ndị Igbo, ọjị so na otu omenala jikọtara ụmụ Igbo, bụ na ebe ọbụla a na-eme ife ọdịnala, ebe ọbụla a na-eme ife omenala, ị ga-afụ mkpụrụ osisi a na-akpọ ọjị. Ọ dị important. Ọjị a ka ị ga-eji wee gwa ndị ichie ebe nna gị okwu, fe ga-ege ntị. Ọjị a ka ị ga-eji gwa mmụọ ndị gị na faso okwu, ha ga-ege ntị. Ọjị dị mkpa rie nne na ndụ onye Igbo. Onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị ịma usoro na ka esi agọ ihe a na-akpọ ọjị. Onye ọbụla bụ onye ọdịnala kwesịrị ịma usoro ntu esi agọ ọjị. Ọ dị mkpa. Enwere nke a na-akpọ ọjị ugo. Yes, o nwere nke a na-akpọ ọjị ugo, nwee nke a na-akpọ ọjị nkịtị. Ọjị ugo a m na-agwa gị okwu ya, cheta na ọjị ugo bụ ọjị dị ebube. Ọjị ugo, ọjị a na-akpọ ọjị ugo, ọjị dị ebube, ọjị dị nya eji eme ihe nya dịka n'ihi na ya iru ọma. Agwara m gị na nkụzi m sị m gị na ebe a na-eyi uzukarịsị ọjị ugo bụ n'ebe ndị mmiri nọ. Ebe a na-ejikarịsị ọjị ugo agụ ọfọ, ebe a na-ejikarịsị ọjị ugo ekpe ekpele bụ n'ebe ndị mmiri nọ. Ị nwekwara ike inye chi gị ọjị ugo, ị nwekwara ike inye ife gị na faso ọjị ugo, mana ebe a na-eyi uzukarịsị ọjị ugo ka m na-eme ka ị mata bụ n'ebe ndị mmiri nọ. Ọjị dị sacred, ọjị dị ebube, ọjị eji anata iru ọma, ọjị eji anata favor, ọjị eji agbape ụzọ siri ike. Apart from ọjị ugo a na-agwa gị okwu ya, ọjị nkịtị ndị ọzọ, enwere ọjị nkịtị a na-eyi uzu n'ọdịnala na omenala Igbo. Abịa n'ọjị nke a, ọjị nkịtị a enyegasịrị ya afa site na akara one na one ọjị ndị a na-agba. Enyegasịrị fa afa site na akara one na one ọjị dị ntu a gbalụ. Enwere ọjị a na-akpọ ọjị ogbi. N'ọdịnala na omenala Igbo, ọjị gbala ofu. Ọ bụrụ na ị jee n'afịa gote ọjị, ọ bụrụ na ọjị ahụ gbala ofu, na-abịanụ n'ọjị ahụ igota, ọ dịrị onwe ya ntu ọjị si adị, ọ dịrị onwe ya ntu a ọjị si adị. No mark, onwero line, just ofu ọ dịrị onwe ya, onwero nkawa, onwere ebe o si wee nwee nkawa. Ife a na-akpọ ya n'ọdịnala Igbo bụ ọjị ogbi. Ọjị ogbi a na-agwa gị ada afụkarị ya until ị chọbịa. Ada afụkarị ọjị ogbi until ị chọbịa, until ị jee ebe a na-ele ọjị, gwafa specifically na ife ị na-achọ bụ ọjị ogbi. Ọjị ogbi abụrụ ọjị ị ga-agọ agọ, ọ bụrụ ọjị ị ga-eji wee bata n'ụlọ, ọ bụrụ ọjị ị ga-eji wee nye chi ma onye ndị ichie gị ma onye ndị mmiri gị. Ọjị ogbi ya na-agwa gị okwu ya. O nwere ọlụ dị iche iche ndị dibịa ji alụ, ndị ọdịnala ji alụ. Tupu achọba ọjị ogbi, o nwere ife ji alụ. A na-enye uzukarịsị ọjị ogbi a ebe a na-alụ ọlụ case. Ọlụ dị na case, maybe a na-eko case, ikpe a na-ejelu court, okwu a na-eje na court, okwu na ụka, ife okwu na ụka, ife a na-adọ ndịdọ na ya. Ọjị ogbi a m na-agwa gị ka a na-eyi uzukarịsị. Ọ bụrụ ife ị ga-eje n'afịa jee zụlụ, maọbụ ife ị ga-anọkọta jee n'afịa chọbịa. Abịa n'ọjị nkịtị a m na-akọwalụ gị maka ya. Enwere ọjị nke na-agba ebụọ. Ọjị ga-abịa iweta ịbịa na ya, akara ya dị sọsọ ebụọ. Ife a na-akpọ ya n'ọdịnala na omenala Igbo bụ ọjị kụrụ aka. Ọjị kụrụ aka. Ọjị dị ntu abụrụ ọjị ị ga-egolu bata n'ụlọ wanye chi. Ọ bụrụ ọjị ị ga-egolu bata n'ụlọ
wanye ndị ichie gị ma ọ bụ mmụọ ndị gbakwutelu gị. Cheta na ọ bụ eze nwaanyị ọma mmiri ka ị ka na-anụ onu ya, Ochendo. Ọ ka bụ na Ọkịja ka m nọ, ihe na local gọọmenti ọ dị na Anambra steeti. 081-861-13606 ya maka alụ gị tata. Biko ọ bụ na ị nweta vidiyo m ị na-eshi ya, ọ ya bụ encouragement ị ga-enye m. Biko ayọrọ gị dodo, share my video, invite your friends and your well wishers to my page, eze nwaanyị ọma mmiri page. Ọ ga-agazili gị. Abịa na ọjị nke ịbụ m na-agwa gị, agwara m gị na nke a bụ ọjị kụrụ aka. Ọjị ya m na-agwa gị ọ ga-enwe, ị ga-afụ ya ọnwa akara. Ọjị kụrụ aka, ọjị gbara ịbụọ. Agwara m gị na ọ bụrụ ọjị ị ga-ewelu bata be gị sị na ị na-awalụ ndị mmiri gị ma ọ na ị na-awalụ chi gị. Ọjị dị ntu a nwere ọlụ ndị eji ya alụ n'ọdịnala. Ọjị dị ntu a nwere ọlụ ndị eji ya, ihe ndị eji eme n'ọdịnala. Ife dịka ọlụ ikpochi onunu, ihe dịka ọlụ akaloyeri. Asị gị chọba ọjị kụrụ aka, ya bụ ọjị gbalụ ịbụọ. Ọ ya bụ ọjị eji eme ife ndị a m na-agwa gị kịta. Ikpochi onunu. Asị gị chọọ ọjị kụrụ aka, na ị ga-egote ọjị kụrụ aka ka e were ya bụ ọjị a ga-eji wee mee ma ọ bụ akaloyeri. Eme anyị ga-achọ ọjị kụrụ aka. Ọjị ọzọ enwelu n'ọdịnarị ọjị ndị a m na-agwa gị okwu ihe bụ ọjị gbara ịtọ. Ọjị gbara ịtọ bụ ọjị ikenga gị. Ọjị gbara ịtọ bụ ikenga ọjị. Ọ bụrụ na iwe ọjị ọgba ịtọ, ife ọ bụ ikenga gị. Igbo si na ikenga wụrụ ada jụọ oyi. Ọjị gbara ịtọ bụrụ ọjị ị ga-ekebe ka gị na mmadụ taa, ọ gị nwa mazi ka ị chọrọ. Ọjị gbara ịtọ bụrụ ọjị ị ga-abịa ịwa ikesa anya ka gị na mmadụ taa ya. Ọjị ikenga bụ your personal ọjị, your ikenga gị na chi gị. Ọjị ga-abịa ịwa ya, ịchịkọta ọjị ọnụ, ọ gị nwanwe ya. Ọjị a bụ ọjị gị. Ọjị a ịchọ ị ga-atasị ya. Ọjị ikenga gị ka ọ bụ. Ọjị ife gị na faso wee bịa ikenga chi gị. Ọjị gbaa ịtọ, ife a na-akpọ ya bụ ọjị ikenga. Cheta na ife m na-akụziri gị na ọjị a ọdịbendị dịkwa. Enwere ka obodo si eme nkefa. Ya ka m jiri wee gwa gị, o nwere ebe ọ ga-abụ awụ ọjị ikenga m na-agwa gị okwu ya, onye aha chịrị ọjị ya na ọjị ikenga ya. O nwere ebe ọ ga-abụ awụ ọjị ikenga m na-agwa gị, onye afọ chọọ onyetụ ndị nọ ya n'akụkụ, ọ ya ma. Onye ahụ chọọ onyetụ nwa ya, ọ ya nwama. Ọdịbendị dị ebube, ọdịbendị na-arụsi ọrụ ike. Chọpụta ka ndị be unu si eme ya. Agwara m gị na ọjị taa, ọjị gbara ịtọ bụ ọjị ikenga gị. Ọ bụrụ na igote ọjị n'afịa wa ọgba ịtọ, gị nwe ya, ọjị gị ka ọ bụ. Ịchịkọrọ ọjị dị ntu a, ọjị ikenga. Ọjị ọzọ enwekwalụ n'omenala Igbo bụ ọjị gbara anọ. A na-akpọ nke a ọjị ahịa na-anọ, ụbọchị na-anọ dị na ọdịnala Igbo. Eke, ọjị eke, ọjị orie, ọjị afọ, ọjị nkwọ. Ọjị ahịa na-anọ, ụbọchị na-anọ dị n'ọdịnala Igbo, dị n'ọdịnala na omenala Igbo. Ọ bụrụ na ịwọchi ịfụ adịka onye nọ n'eme ọdịnala, ọjị gbara ị na-adịkọ ya si na ya bụ ọjị kasị aga afịa. Ọ bụrụ na iji ịga ọjị dịka onye na-amanyite, onye a ga-asị gị nyekwa m ọjị gbara ịnọ. Ajụọ gị ọjị gị ọ ga-agba one, esi nyekwa gị ọjị gbara ịnọ. Ọjị ahịa na-anọ, ụbọchị na-anọ dị n'ọdịnala na omenala Igbo. Ọ bụrụ na iwe ọjị dị ntu ọgba ịnọ, ị ga-ata ọjị a, onye nọ gị n'akụkụ ga-ata ya. Ị ga-ata ọjị a, onye nọketere gị, onye gị na ya nọ mgbe ị gọrọ ọfọ a, mgbe ị gọrọ ọfọ n'ọjị a, ị ga-ewere aka ọjị gị dị na onye nọ gị n'akụkụ, ị ga-enyekwa ya ọjị ọta. Ya bụ ọjị gbara ụzọ anọ. Ife a na-akpụ ya bụ
ọjị ahịa na-anọ ụbọchị na-anọ dị n'ọdịnala Igbo. Ife a ka ndị be anyị na-akpụ ya. Enwere ike ndebe unu akpọ ya ihe ọzọ, ọdịbendede. Ụzọ ọjị ọzọ enwekwala ọjị gbalụ ise, ọjị gbalụ 5 ise. Na be anyị na-akpụ ya ọjị ọmụmụ, anyị na-akpụ ya ọjị ụba, ọjị ọmụmụ, ọ ezigbo ọjị. Biko onwe na-akpọ m akpọzina m, ọ bụrụ dat na mmesịa live a ị nwere ohere ịkpọ m, ọ na-echatịrị m na my WhatsApp nọmba 08 WhatsApp nọmba 081-861-13606. ị nwere ike iji wee chatị ya m on WhatsApp, mana kịta m nọ on live a nwee ndidi, emesịa ịkpọba m. Ebe anyị nọ bụ ọjị gbara ise. Agwara m gị na ọjị gbara ise bụ ọjị ọmụmụ. Na be anyị ihe anyị na-akpọ ọjị gbara ise bụ ọjị ọmụmụ, ọjị ụba. Ọ bụrụ na anyị waa ọjị, anyị nweta ya ọjị gbara ise. Ọ bụrụ na anyị waa ọjị, ọjị anyị gbaa ise, ị ga-enye ọjị a, ị ga-eke ya ndị gị na fanọ ya, onye ọzọ nwere ike iso gị taa ya. Ị ga-enye ya mmụọ ndị gị na fanọ ise. Anyị kwere na ekwe ise amara na ọgazigo, ekwe ise ịma na-esefelugo, na ife a na-ekwu na-adị in unity, na-ekwezuru ekwezu ise. Ọ bụ na ọjị gị gbara ise, ọjị dị mma ka ọ bụ, ọjị mmụba, ọjị ọmụmụ ka ọ bụ n'omenala be anyị, n'omenala Igbo. Ọ bụrụ na ịfụsị ọjị gbara ise a, ọjị na-agba depending. Enwere ọjị na-agba 6, enwere ọjị na-agba 6. Ebe a n'ọjị 6 a ka ndị mmadụ na-enwe nghọtafe. N'ọjị 6 a ka ife ntị ga-anya na-adị. N'ọjị 6 a, ọjị agbalụ 6 ka ọ na-adị ka ada aghọtasị, ka ọ na-adị ka confusion ọ na-adị ya. Nji wee sị gị na ọdịbendede dịrịfa ka ndị si eme na-adịrịfe ile, ka ndị si eme na-arụrụfe ọlụ, ka ndị si eme na-azafa ife ndị believe ya na-aza ha. Ọ bụrụ na be anyị ọjị anyị gbaa 6, ọ bụrụ na anyị waa ọjị ọgba 6, na be anyị ọjị ọma ka ọ bụ. Ọjị anyị na-eji ego agbara, ọjị anyị ji ego agba. Ọ bụrụ na ị bịara bụ onye ọdịnala na be anyị a, onye ahụ eweta ọjị wara gị ọjị, ọjị ahụ gbaa 6, ị ga-etinye ọjị ahụ ego. Dịka anyị si eme ka m na-agwa gị, o nwere obodo ga-asị gị na ọjị gbara 6 bụ ọjị okwu na ụka. O nwere obodo ga-asị gị na ọjị gbaa 6 ọ bụrụ ọjị okwu na ụka. Na be anyị ọjị gbaa 6, anyị wụọ ọjị anyị ọ dị 6 pieces, ọjị ọma ka anyị na-akpọ ya. Anyị na-eji ego agbara ọjị dị ntu a. Ọ bụ na awa ọjị a n'efere, onye nọ ebe onye nwala ọjị a ga-etinye aka n'akpa ya, wepụta ego tinye n'efere ọjị a. Ọ bụrụ na onye ahụ tinye ego ahụ n'efere ọjị a, onye afọ achịkọrọ dị ọjị. Ọ bụrụ na onye dị ntu achịkọrọ dị ọjị a, ọ chọzie, ọ bụrụ na o were ego gbachaa ọjị a, ọ chọọ onyetụ onye nọ ya n'akụkụ. O nwere onye ga-eji ego gbarakwa ọjị ahụ, ọ sịkwa ngwasị kebe ọjị. Ebidokwa ịga one after the other na-eke ọjị dị ntu a. Ọdịbendede ka o si dịbe anyị ka m na-agwa gị okwu ya. Anyị na-eji ego gbalụ ọjị gbara na 6, anyị na-etinye ego. Anyị na-eji ego gbalụ ọjị gbalụ 6. Ọzọ bụ ọjị gbalụ 7. Ọ bụrụ na iwe ọjị ọgba 7, ọjị 7 bụ awele. O nwere ife ị na-ayọ mmụọ, o nwere ife ị na-ayọ mmụọ nkọmọ, ife ị na-ayọ mmụọ, ife ị na-agabiga, ife na-enye gị nsogbu, ị na-ayọ mmụọ ka ha merụ gị.
iwe na-ayọ ife a o nwere ike ọbụna ụtụtụ ọbụla ịwaje ya ọjị egwa mmụọ ha melu gị ihe dị ntu a ụtụtụ ọbụla ịwaje ya ọjị egwa mmụọ ha melu gị ihe dị ntu a ọ bụrụ na ịgọgide ọfa mbọsị ọbụla ịwala ọjị wata ya 7 iwu ọjị gị ọjị ga-adị 7 ihe mmụọ gwara gị bụ na o zugo ihe ahụ ị na-agwa anyị kemgbe anyị anụla ya. Ọjị dị ntu a bụ ọjị awele. Ọjị dị ntu a bụ ọjị mmụba, ọjị agamniru, ọjị mmepe ụzọ, ọjị ifeọma, ọjị fevọ, ọjị kọnekshọn, ọjị gbara ịsaa. Ọjị gbaa ịsaa, ọ bụrụ na anyị nweta ọjị gbara ịsaa na be anyị na-eme salaka, anyị na-egbu ọkụkọ. Ọ bụrụ na anyị nwe ọjị anyị gbaa 7 ịsaa, anyị na-egote ọkụkọ gbuo welie sie obele nri kee ụmụaka maọbụ sie obele nri kee ndị nọ ebe anwa na ife anyị na-ayọ mmụọ na mmụọ ekwetago na oge eme ya adị na omezugo. Ọjị 7 ọjị ihe ọma ka ọ bụ ọjị mmepe ụzọ, ọjị awele, ọjị ọganiru, ọjị na ihe ị na-atụ anya maọbụ na ihe ahụ ị na-ayọ mmụọ na mmụọ emena ya. Ọjị ọzọ m chọkwara ikwu okwu bụ ọjị gbalụ 8 asatọ, ọjị na-agba asatọ. Bido n'ọjị gbalụ 7 na 8 ya ebe ifu na ọ na-adị rare. Ọ bụrụ ọjị ị ga-afụ hiam, ọ bụrụ ọjị ị ga-enweta, ọ bụrụ ọjị dị izi inweta, ọ bụrụ ọjị ọ ga-esi ike bifo ị ga-awagide ọjị ịwata ọjị gbalụ 7 maọbụ ọjị gbalụ 8. Ọjị gba 8 ihe a bụ ọjị nnukwute awele, ọjị oke awele. Ọjị gba 8 a na-achịrị ọjị dị ntu a kechie ya ekechie dịka anyị si eme na be anyị. Ọ bụrụ na awa ọjị gba 8 anyị na-achịrị ọjị dị ntu a kechie ya, chaa akwụkwọ kechie ọjị dị ntu a tinye ya n'akpa. Ọjị a bụ nnukwute awele, ị ga-eme nnukwute salaka. Ọjị a na-egbulu ewu, ọjị a na-egbulu efi. Ọjị gbalụ 8 ọjị a na-egbulu ewu, a na-egbulu ya efi depending ka akara gị. Ọjị a na-emesapụ aka na ya na-ewere oke ife, ewelu nnukwu ihe enwebeghị atụ ya mbụ, emebeghị n'ezinụlọ ahụ. O nwere ike bụrụ ezinụlọ na-achọ ọmụmụ for years, o nwere ike bụrụ ezinụlọ nọ n'ife isi ike for years, o nwere ike bụrụ ezinụlọ na-enwere onye na-aga n'iru. Ọ bụrụ na a na-alụ ọrụ dị iche iche, na-aga ụfọdụ iche iche, na-ejije dị iche iche ka ifeọma bata n'ezinụlọ dị ntu a. Awara n'ọjị ọgba 8 o gosi na o nwere nnukwute akwa mgbochi ga-etiwa n'ezinụlọ dị ntu a. O gosi na enwere ife dị ebube, na enwere remarkable something ga-eme. Ọjị a na be anyị na-achịrị ya mee ya nkechi. A na-egburu ọjị a depending ka akara gị, a na-egbu efi, a na-egbu ewu. Mgbe ife ọma ahụ bịa mezue, ọjị a achịkọta ya kechie, eweli ya nye okenye, eweli ya nye onye kasị bụrụ okenye, odekwa ọjị a. Mgbe ihe ahụ a na-atụ anya bịa mezuo, aga wepụta ọjị ahụ. Ọsọ ya bụrụ na ọkpọtụgo nkụ, ọsọ ya bụrụ na ebe ọ dịzi ebe ekechiri ya, a ga-eji akwụkwọ une kechie ya. Ọ bụgodị na ọkpọtụgo nkụ ewepụta ya. Mgbe ihe ahụ mee, ihe ahụ a na-atụ anya ya meghana, a ga-eje wepụta ọjị ahụ ebe onye nyere ya debe dị. Cheta na m gwara gị na ọdịbendị dị, na ọdịbendị na-arụfe ọrụ. Ọjị dị mkpa na ọjị ga-agbacha gbaa 10 gbaa onye ọbụla, mana n'ebe a na nke gbara 8 ka m ga-akwụsị tata. Ọjị dị vital, ọ dị mkpa na ndụ onye ọdịnala. Ọjị a ka ị ga-eji wee gwa ndị ichie gị okwu. Ọjị a ka ị ga-eji wee communicate with your ancestors. Ọjị a depending of ihe ọjị gị na-ekwu ka ị ga-eji marụ ma ị na-aga n'iru ma ị na-ana azụ. Ọjị dị mkpa rie nne, a na-eji ọjị gbaa afa. Nke ahụ bụzi ọnatarachi.
afọ eji ọjị agba abụrụ afọ a na-amụ amụ, ọ bụrụ afọ ị ga-ejebe mmadụ si amụba gị. Nke ahụ bụzi ọnatarachi gị. Ọ bụrụ na ọ dị na chi gị ịgba afọ ọjị, ọ bụrụ na ọ dị na chi gị ịfụ ọjị, ị ga-esi na ọjị gbapụta nsogbu dịrị mmadụ. Ị ga-esi n'ọjị, ị ga-awụsa ọjị ntụ a si n'ọjị mana ife ezumezu na mmụọ ndị gị na faso na-agwa gị. Ị ga-esi n'ọjị malụ ihe dị n'ọdịnihu gị, malụ ma iji ị na-eje ọ ga-enwe isi, malụ ma ife ị na-achọ itinye aka gị ihe ahụ bụ ife ga-eme ngazi, malụ ma kọnekshọn afọ ị na-achọ ụzọ dị ebe anwa. Ịbụrụ onye na-afụ ọjị, ịbụrụ onye so onye ọbụla bụ onye ọdịnala dịka m na-akụziri gị, ekwena ka ife a na-akpọ ọjị ka ọ kọọ gị. Were ọjị a na-agwa ndị ichie gị okwu, maka ụfọdụ ndị na-ajụ m kelu ka fa ya esi gị ọjị. Tupu ị na-aga ọjị gị n'ụtụtụ, ị ga-akwọcha aka gị, kwụpụ aka ọla iji wee teta ụla. Ị ga-akwọ aka gị, ị ga-asa iru gị bifo ị na-aga ọjị. Ị bụrụ nwata nwaanyị bifo ị chọrọ ịga ọjị, ọ bụrụ na nwoke na ebe anwa, ị bụrụ nwata nwaanyị, ọ bụrụ na ị chọrọ ịga ọjị, ịgọba ọjị gị, gọsie ọjị gị, gọba ọfọ ị chọrọ ịgọ n'ọjị, ịgọsịa ya, ọ bụ na nwoke nọ ebe anwa, inye ya ọjị ahụ, ọwa ya. Ọ bụ na o nwere nwoke nọ ebe ahụ wee gọọ ọjị, ọ bụ na nwoke nụ ya, dịka ọjị ị chọrọ inye chi gị, chi bụ nke gị, o nwere gị na ya nwe chi gị, chi bụ chi gị, otu mmiri gị bụ otu mmiri gị. Ọ bụ na ịgọsie ọfọ gị, gbasịa mmụọ ndị gị na fa ihe ịchọ ka ha meelụ gị n'ọjị, nwoke nọdụ ebe anwa, inye ọwalụ gị. Ọ bụrụ obere nwa nwoke na ebe ahụ, igosi ọjị, o metụrụ gị aka. Ọ ya bụ ihe m si ka nkọwa n'ụbọchị tata, ife dị na ọjị kolanut. Ya bịa gaziere gị n'ụbọchị tata, biko lote na ọ bụ na ịnweta vidiyo m ishia ya. Ya bịa dịrị gị na mma. Tata bụ ụbọchị afịa Orie. Ọmaka ga-emere gị n'ụbọchị tata. Chetakwana onye ka na n'onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe ị kasị anụ unu m bụ na Ọkịja, Ihiala Local Government. Ọ dị na Anambra steeti. Ọ ka bụkwa naanị so otu akara ekwentị ka m nwere na WhatsApp 081-861-13606. Biko ebe ọbụla ịfụrụ akara ekwentị na-abụghị nke a m na-enye gị, ebe ọbụla ịfụrụ akara ekwentị na-abụghị nke a ị nụrụ n'ọnụ m, nji ọnụ m wee na-akpọrọ gị, ebe ọbụla ịfụrụ pikchọ m, ebe ọbụla ịfụrụ onyonyo m, mana ọ bụrụ ozi akara ekwentị a m na-akpọrọ gị kịta 081-861-13606. Ọ bụrụ na ọ bụghị ya, mara na ọ bụghị eze nwanyị ọma mmiri. Ịma nọ nde skama. Ekwena ka skama skamụọ gị, ekwena ka aghọrịa gị. Iche na ọmụma na ọmụ na gị na-ekwu. Ịchatịa m na WhatsApp, feel free ịchọ ịkpọ m na video call to confirm yes na ọmụ na gị na-ekwu. Asị m tata Orie tata bịa ma alụ nwoke mma ma alụ nwaanyị mma. Ya gazielu gị. Ebe a ka m na-achịkọta na live video m n'ụbọchị tata. Biko sonyelu m na mgbe ọzọ m ga-emekwa live video. Cheta ka ị na-eshia my video, na-eshia my page, na-alụnụ. Ọ ga-adịkwa n'oge ọzọ. Orie taa ma mma ise.